Egwu a na-atụ ọnya Obosi mana Thank you. Let me tell you one thing finally. The Obosi, egwu bụ ife a na dị talent, mana achọ m unu get it. Obosi bụ nnukwu obodo. Unu maara etu a. Unu ma na registered voters nọ na Obosi. The number of registered votes na Obosi alone. No way some local government votes in the Obosi can get in a one local government. Unoma. So Obosi was a local government. Obosi was a local government. Obosi was a local government with at least 10 wards. Abroad, now Obosi kwesịrị ịmụ at least 10 words. At least 10. Obosi kwesịrị ịbụ local government. Maka agbara ụba ife na ebe akala akali. Obosi inland and Obosi urban. Local government ọ dị na Nigeria bụ Obosi. Ama constitution, na constitution ka etinye in terms of local government. So you can new local government government and constitution for that mana ọhụrụ nke anyị nwa ga-eme. Constitution has to apply to create the for development area. Development areas are for our own purposes. I maintain state house of assembly and power here. But Obosi was almost like a 27 local government. Obosi was like a local government in Anambra. Oh, no, don't even know. Obosi Erika. Eh? Hey. One of the too much. So not the too much. One of the too much. Mana ka mgbazi ụlọ ife bụ nsogbu